Gọvanọ Chukwuma Soludo bụ onye nke nyere nkwenye ịga n'iru wee na-agbasi mbọ ike iji wee kwụnye ya bụ ntụkwasị obi bụ nke ndị Anambra nwere n'ebe ọ nọ, bụ nke o mere ka ọ gbasie mgbọrọgwụ ike n'ala. Gọvanọ bụ onye nke kwupụtara nke a ma gosipụta nkwenye ya n'obi gọvanọ nke dị n'Amawbịa, ma bụrụ na ya bụ okwu bụ nke ọ gwara ndị ọrụ nta akụkọ ka e mechara ya bụ ọrụ nhọpụta izugbe nke afọ 2023 n'ime ala anya bụ Naijiria. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti House bụ Valentine Mbadoya ga-ewetara gị akụkọ a. Soludo, onye nke toro nnọọ ndị chịkọbara ya bụ ntuliaka emere bụ INEC maka ime ka ọ gaa nke ọma, zigara ozi ekele ya nyegara ndị tụrụ ugo mmeri na ngalaba dị iche iche nakwa otu pati dị iche iche, ọkachasị ndị tụrụ ugo mmeri n'otu pati ya bụ All Progressives Grand Alliance, APGA. Ọ gara n'ihu ziga ozi ekele nyegara onye ahọpụtara ịbụ onye isi ala bụ Bola Ahmed Tinubu, ma kpọkuo ya ka ọ gaa n'ihu tinye uchu n'ime ka nchekwa pụrụ iche nachighata na mpaghara ọwụwa anyanwụ. Ọ gakwara n'ihu kpọkuo Bola Ahmed Tinubu ka ọ hapụ ya bụ nwa amadi bụ onye ndu otu akpọrọ Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu, na ọ bụrụ na eduoghị n'iyi ọrụ nke okwu na ọ ga-enye aka ime ka udo tọrọ atọ nachighata azụ na mpaghara ọwụwa anyanwụ. O kwukwaziri na achụmnta vootu bụ nke bịagoro na njedebe, ma kpọọ oku ka onye ọbụla jikọọ aka ọnụ na-etosi metụta ịkwalite ọganihu obodo, ebe o gosipụtara olileanya o nwere na obodo Naijiria bụ nke ga-aga n'ihu ịkawanye mma. O kenere ndị ụmụ ntorobịa nke Anambra steeti ya nakwa ala Naijiria n'izugbe maka mbọ pụrụ iche ha gbara n'oge emere ntuliaka iji mee ka ahọpụta ndị ga-enye aka ịhụ n'obodo gaa n'ihu, ma kwe nkwa na otu pati APGA bụ nke ga na-agbasi mbọ ike inwe ezi njikọ aka ọnụ n'etiti ndị hụrụ ala Naijiria n'anya iji mee ka Naijiria bụrụ nke ga-abụ ọkaibe. O kelekwaziri ndị niile ndị tụrụ otu pati APGA akwụkwọ, ọkachasị ndị Anambra steeti, maka etu a si nupụta n'igwe na nhọpụta nke ikpeazụ emere ma kwado otu pati APGA nakwa gọọmenti nke ya. Gọvanọ Soludo na mmechi kpọkuru ndị omebe iwu ndị nke ahọpụtara ọhụrụ ka ha gbaa mbọ ịhụ na ha bụ ọdịmma Anambra n'obi, nke ga-eme ka ha na gọọmenti nke Anambra steeti jikọọ aka ọnụ ịhụ na arụpụtasịrị ihe ndị ahụ ga-akwalite ọnọdụ obibi ndụ nakwa ọganihu nke Anambra steeti. Site na obi gọvanọ nke dị n'Amawbịa, abụ m Valentine Mbadogha.